Igbo ndị nwe mmadụ nọ ekalụkwa n'oge aṅụle ebe anyị si na-ewetara gị ya dịka ị na-ahụ n'ihe onyonyo gị bụ isi mbido telivishọn. Ọ ka ọkwa nwanne ụnụ nwaanyị Eziamaka Uchechi mụ na nwanne nwaanyị Uchechi Chukwuma ka nọkwa ebe a na-atụle isiokwu a dị mkpa, ya bụ ihe ndị ahụ nwoke na nwaanyị kwesịrị ịkpa tupu ekwu ihe gbasara ọlụlụ di na nwunye. Nne, ihe ọzọ m chọrọ ka ikwuo ihe gbasara ebe a na-eje ụka maọbụ okwukwe. Ihe dịka ihe ebe a na-eje ụka kwesị ibute ọgbaghara n'ezinụlọ. Ọ na-ebute maka mụ ahụ gị ebe nke nwoke na-eje Pentikọstal, ụka ndị nke a na-akpọ Pentikọstal, ndị nke agba ọhụrụ ga-akpọnye agba ọhụrụ ọkwa ya ya na-akpọ ya Pentikọstal. Nke nwaanyị na-eje nke a na-akpọ Ọtọdọks, nke ndị mgbe ochie, ndị na-eso ya ka ọ dị na akwụkwọ nsọ. Ọwụkọ dị na akwụkwọ nsọ. Onye bụ ndị Ọtọdọks nọ. Ọwụkọ dị na akwụkwọ nsọ. Ndị butosiri ụka. Ị ga-asị ndị butosiri ụka maka ndị nke Pentikọstal na-esokwa ihe na akwụkwọ nsọ. Oge alụchaziri nke nwoke achọzie ka nwaanyị ya soro eje ebe ọ na-eje ụka, nke nwaanyị sị mba na ka ha si eme ebe ahụ ọ naghị amasị ya, na ịchọkwa ịnọ na-aga ebe ọ na-aga. Ebe a ga-emedi ya bụ mgbamakwụkwọ wu ezigbote isiokwu ekpere ekpe. Nke nwoke sị na ha ga-agba akwụkwọ n'ụlọ ụka, nke nwaanyị sị mba na ọ ga-adị maka abịa na nke maka a na-abịa ịlụrụ alụrụ. Ekpekwere ihe a tupu agba akwụkwọ, agbacha ya wa akwụkwọ ọ ka na-agakwa n'ihu ekwu ebe ezinụlọ niile ga-ebido na-aga. Nke nwoke a na-asị na ya gaghị achọ ka ụmụ ya jee ebe dị ụta, nke nwaanyị sị na ya ga. Nwanne m, okwu esi n'elu daa n'ala. Ọgbaghara abatakwana n'ezinụlọ. Mana ọ bụrụ na akpara ihe akpa, kedu ebe ị na-eje ụka onye nke ekwuo nke gị wee kwuo nke gị, anyị nụọ kedu ebe anyị ga na-aga, kedu ebe anyị ọkwe na anụ eziokwu unu akpa ya onye ọbụla mara ka ọ ga-esi adị. Ọ bụrụ na ọ dabaghịrị gị nwanne m, gị were ehihie chọwa ewu ojii gị, ya ihe mụ a na-ekwu. Ihe ọzọ bụ nne ka o nwere ihe m chọrọ ikwudi n'ihe ebe a na-ekpedo ekpe. Ịma na ị na-ekwu dịka asọ ihe na-ese ụkwụ na a na-eje ụka. Ịmakwa na ụmụ ụfọdụ ndị na-anụ ndị na nwunye, ofu onye na-ekpe eje ụka, ofu onye na-agụ arụsị. Ịma na ọ na-eme oge ụfọdụ onye nke na-eje ụka nwere ike isi mbata nwere ekpere mbata nwere ekpere mgbe m ga-ekpe ekpere ọnwa ịbụ ọma ịtọ usoro m jewe ụka. Nne, ka m gwakwa gị, nwanne m nwoke, ka m gwa gị, ịgbanwe mmadụ sọ Chineke onye ọbụla okwu Chineke na-agbanweghọ gị nwa bụ mmadụ ama mmenwukwu ya. Maka ụfọdụ n'ime gasị onwe ihe ome ọ na-eje anyị nụọ mgbe ọ ga-ebido ọgwụkwa mgbe niile ka ọ na-eme ejikwa ya iwe isi. Manakwa na nnọdụ na nwunye abụkwa try your luck, ọkwa ruo mgbe ọnwụ ga-eme gịnị ekewa anyị ya hụ na-ekpebighị tupu na-alụọ. Ọkwa ya bụ na nwaanyị awọwa n'anya. Ị na-ekwetebu mgbe ị na-abịa maka na ịchọ ka abịa n'ọnụ gị, anụzie gị bụ ikwu okwu ya bụ ịgbawa n'anya. Ịhụnanya ebido gịnị gbadawa tupu ị mara ihe na-eme. Nwoke hụzie nwaanyị ọ sịbụ nọ ya bụ ugo eze ya, ọ hụzie ya ọ dịka ọhụrụ onye mmụọ na be ya. Biko ịma na ihe gbasara ebe ị na-ekpe okpukpere dị ezigbo mkpa, maka okpukpere a na-egosi na-emekwa otu gị na Chineke si akpakọrịta. Ịma na ụmụ ụfọdụ ndị bụ ndị a na-akpọ ndị ekpere jigijigijigi. Enwere anụcha di na nwunye mgbe niile o nwere ka ọkụ 12 ebe na ịnụrụ ụdị nwaanyị bụ otete obido ekpere ọwụsọ gị nọ n'ụlọ, ma ndị nne bụ gị, ndị agbata obi gị niile onye ọbụla ama arahụ ụra. Nwee ike bụ na nwoke bụ ụdị ndị na-eji waya agwa Chukwu okwu. Ịma ndị ha na Chukwu na-agba nkata, ọ dịka ha gụrụ ebe ede na Matiu na ịchọ ịgwa Chukwu okwu na gị banye n'ime ụlọ gị zoro ezo, a na ebe mmadụ ga-ahụ gị. Ọ bụrụ ụdị mmadụ nke onye nke ọzọ bụ onye ha wee na-achọ otu o si ghọta ya. Nne, abịazie nụzie di na nwunye achọzi ikpe ekpere, nwaanyị etipụ mkpu, nwoke anọrọ nwayọ nwoke asị gị na-emechi ya ntị. Nsogbu adịwakwana, maka na ihe ahụ otu ahụ isi eme ya bụ otu iche na chi nke gị na-esi eme gịnị anụ ya. Ana ịma na ihe ọbụla bịa metụta otu gị na Chineke si akpa ọ na-emetụta ndụ gị, maka na otu gị na Chineke si akpa na-emetụta akparamagwa gị na ka isi eche echiche. Ya mere ihe nwanne m nwaanyị kwuru, biko nụ ihe gbasara okpukperechi, mmekọ gị na mmụọ nsọ bụ ofu ihe ekwesịrị itinye ezigbote ọnụ tupu anụọ di na nwunye. Maka na asị na
ezinụlọ na-agakọ ụka ọnụ na-emekọ ihe ọnụ marakwa na mgbe ị bidoro ị na-aga nke dị iche nwunye ga na-aga nke dị iche unu ebidokwa kewa ụmụ unu eto ndị ka sị na ha na-eje chọọchị ma ọmị ndị ka na-eje chọọchị dazi abịazie n'ụlọ abịakwuru na-enwekwuo nke ndị Igbo na-akpọ dichotomy ekere ọ na-eke ndị enwe ihe nkewa n'ime ezinụlọ ịma na ebe a nka nsogbu ga-ebido wee dịwa biko ebe anyị na-ekpe ekpere dị ezigbo mkpa